abụọ n'ebe ụda nọ onye ndị ije abụọ n'ebe ụda nọ wee rie agba ebe mebi agba ọkpọkọ onye ikike wụ ụda bụ ụda abịa bụ ebe ma bụ anyị wọga agba abịa Ohaofia wụ ọbịa mgbebi Ohaofia wụ ọnọ wee dịghị agba ọkpa amụma chọrọ abịa abịa nwe onye ikike ha onye isi aka lechi o onye ụda edofu wee nwe okwute ya mma ha dịghị ka amasụrụ nke ọmụ ya chi amụma Ohaofia ume ọbịa wọcha wọsọ wezi ebe ya chi ụka ya mara naga ume ọbịa wọcha wọsọ ya azụ ya chi ọkịjiri ha na-ahụta onye ame ọ gbadịa ndị mmadụ ikpunye ebe niile ibe jere tanda ya na pẹ̀lú akpònyòkòrò ọnụ jẹ́jẹ́jẹ́ ọzụkwa àjà fún dẹ́mbọm ìwẹ́jẹ́ ìwẹ́jẹ́ ẹ̀wọ̀nwá ìwẹ́jẹ́ ọwọ́wọ́wọ́ yẹ́jẹ́ ẹ̀mọ́lọ́ nìkà yẹ́ ẹ̀mọ̀lọ́yẹ́ ẹ̀mọ̀lọ́mọ́ ìyíjẹ́ ẹ̀wọ̀nù ayébúrẹ́wà ayébúrẹ́wà
Ikpirikpi Ogu is a celebration of manhood. Odum is a very strong animal, and this dance was conceived to display the strength in manhood. Hence, it is a male dance which is very vigorous, just to depict the strength of the animal, Odum. It is colorful and performed during title-taking or burial of illustrious sons of the community.